think I am a fool? Do you think that if I open my mouth, the bomb will not explode? I'm asking you. If I open my mouth, the bomb will explode. I'm speaking to you. It's just because I decided to be silent. I decided to be quiet. I decided to be quiet. Because of respect I have for you, girl. You, girl. If it's not that, if I open my mouth, the bomb will explode. Are you not aware? Are you not aware? You, girl. Don't you know I know the whole thing that caused problem? I decided to be silent. It is not good for you to lie. Because I have respect for you, girl. It's not good for you to lie. Because I have respect for you. Because I know everything. And if I set my own, the bomb will explode. But for the sake of souls, I can tolerate everything. And for the sake of respect, ọkwụnụ fụrụ ya, ọkwụnụ nụrụ ya, mmepe ọnụ nkwu okwu Ogbunigwe agba. Why? I said it. Now, ọkwifụkwa ka o si wee kwue kwuye in parables because no na nwere nwa respect, ọ na nwere respect ka fọrọ afọ. Una ahụ ha wee na-celebrate na Father Mbaka has spoken. Father Mbaka has spoken. I hope the day Evangelist Ebuka Obi will speak, I hope you will also understand that the same way your Alpha and Omega has spoken to you is the same way Evangelist Ebuka Obi has spoken to his people. Emana na-ekwu ọdụ ka anyị aghọta ifro ka unu si were ifofo onye kwuru kịta na-akwụ n'elu. Evangelist Ebuka Obi tụọ Ogbunigwe kịta ọsala ọkụ ebe niile unu ebewekwa akwa ọkụ to respect ya. Ọdụ ka ha sị na dadi ịma na m ekwugo something like this. N'ọkwa respect ekwuru nya sị na ụbọchị Evangelist Ebuka Obi ekwu okwu na Facebook na Nigeria ya gbari ụzọ bụa onye mara asụ ọsọ n'igwe mana onye amara asụ ọsọ n'ana. Father Mbaka can no longer minister in Lagos because of Ebuka Obi. Liars! Where has he ever ministered in Anambra? Where has he ever ministered in Ebonyi State, Imo State, and other places? Ojuwewu Lagos of all places call Ejike minister. Oh, we na Oje Lagos, Ojewe Lagos. Ana tugari suge wehisi. Evangelist Ebuka Obi, Father Mbaka can no more minister. Where has he ministered in Lagos before? Apusizie na oya bia minister na Lagos. Oluna na to suge wehisi. Oluna na to suge wehisi. No onwe no church na live na Lagos. Father Mbaka abieba na ayekwe ka oje na ono altar, ka ono na ayekwe ka okwu okwu, ka ono na ayekwe ka o mee anything. I don't understand oji ogo no na ato. Yeah? Kedu mgbe fighting for Evangelist Ebuka Obi amamahodo? When? Kosi all the way from Enugu, we bia na Diocese of Lagos, we bia Catholic Diocese of Lagos, we bia no Oriogo. I want to know when. Onuna na to sugewe isi na eye sase na eye siwe isi because no no choro ko no massage ya ego no agbago mu ne oge ahụ mma esokwa wee fu ye unu emechisia n'ọnụ no ile onwu unu na ekonu okwu na ụka ịnyanga dey sleep, trouble dey sleep, ịnyanga go wake am up. Owo fu onye nwere monopoly to talk. The same way we will mount to altar. Evangelist Ebuka Obi can also mount his altar and speak to his people all over the world. Ofio onewu ebe niile oduke ebe atụrụ Ogbunigwe oturi ozebua. He has just spoken in parables. Hey, what I go? You girl Kogono, you people can as well twist it. Ụfọdụ nwere ike sekwa it is an act of cowardice. Ụfọdụ nwere ike se nyakpọ n'afa. Mana ọgwago unu na one day akwa eme ife ha na-ekwu na asọkata eze anya ekpuru nkata n'isi.
wee gwa ya okwu ka a na-asịgodo nya wee zaa anya na ọgwụkwọ na unu ya ekweta na na-asọ nya wee zaa anya na ọgwụkwọ na unu ya ekweta na anarị enye nya wee ze respect at all. Unu ya ekweta. But it will not take him anything to mount this pulpit and finish onye a na-ekwu ife a. Onweghị ife ya eme. Omeye nothing will happen. Mba ya efe. Onweghị ife ya eme. Onwe ife ya eme ya bido with Matthias. Ya bido with Ihed. These people are oge onye ohi. Openly. Ya bido with Akacham. You want to go? Ya bido with Akacham na ndị niile akpọgorie onye ohi. Openly. Owe wuruzie maka onye ya apụta steeti what happened. Kwuo ife niile a na-ezo ezo ka ndị mmadụ nụ ya. Mana ụnụ mmalụ atụọla ọmalụ mana atụọla ofeke ofe isi n'ọfịa. Ọ ka nkwa ezugo mmụọ na-ebecha. Ọdụ ka ya sị na daddy mụ na m ekwugo something like this si unu n'ụbọchị daddy ihe emeghepụ ọnụ kwuo okwu ma no respect na ọnwụkwọ na unu ya rie ekwe na-enye respect. Ịma na ife unu na-akpọ respect wụ ya na-ekere mmadụ ụdọ dewe ofu ebe ị nọrụzie ya dị emegharị ya. Ịghọtara in this 21st century ka ya afọ odogwu nọ ile onwe ị na-achọ ka ọ bụrụ ngo ya dakụrụ ihe gwọ ya ọ na-agba because no allow a little bit of space into his ministry. A little bit of space into his ministry. Ịghọtago atụrụzie asị ghele asị na-eghegharịzi asị. Ebuka Obi jikwa enwe problem na Lagos diocese. O jikwa bịa megonu okwu asị ọcha. O jikwa wee were afọ ya wee na-agba. When he visited adoration mgbe ahụ ọ bịara in 2011 ka 2017 ka ogodo ka ọ bịa adoration. Odugo made, odugo grown, nwoke a nweghị ibobo, nwoke a dominate go balance ya before we bịa there. He came there as a big man. Nya kpatara camera ji wee nọrọ on him. Ọsọ ya bịagolo ebe a. Ugbone ka Fada Nwebe bịagolo ebe a. Ugbone ka camera bulie. Apart from mgbe ọ na-anụsa Evangelist Ebuka Obi. Even onye nwa ji aka eso onwe ebe ọ smọgụrụ onwe bata na harvest. Unu notice na ọbịa. Ndị mmadụ one bịagolo ebe ahụ na-enotisi na ha bịara mana ebe mos bịakwa ebe ahụ ịya gbana ọbịa. Ọkụ na-ere bi ebe ahụ ịya gbana ọbịa. Ịghọtago ụbọchị ọkụ na-ere bịalụ Zion ground na nga ọkpala ha ma na ọbịara because no dugo made. Onye akpatara unu ji wee nwa na Evangelist Ebuka Obi bịara there. It's not the only person bịagolo there. Ịghọtago iwe si na oji afayo wee na-eme ife atịkọ picture ebe niile iwe gwa wotusia ihe kiri ife onye jizi eserugo na ya okwu ebe ọ na wotu ye ka na-egro. It did not take away any from him. Yes, ọwụrụ na oji afarụ ndị mmadụ wee debe ahụ na anointing nye from you. Iwe gwe wotu onye still can they grow. What it shows is that na ndị niile ahụ ka nọ ebe ahụ fụziri na onye ahụ nwere gift. So kedu ife onye ji eserego na ya okwu na-egbara ya wepụ picture kedu ife onye ji eserego na ya okwu bi nwanyị onye nụrụ ife until the day ekwuru maka ọfụchara fancha ha si na omechara fancha wee chọọ ka egbe ndị mmadụ na onwere onye mma maka ife niile ị na-ekwu. Ọ dụrụ go na Evangelist Ebuka Obi na ọwụna omeleme ọ dụrụ ụnụ na-abụ kama na ife mma ụnụ ikwugo your own part na kpụzie maka na ụbọchị Evangelist Ebuka Obi ịmaka nke esi ada ịma na nke na-ada ụda okwuchukwu ndị ọzọ na-ekwu okwu onye nke na-ada ụda dụka ebe atụrụ ogbu n'igbe. So ụbọchị ọnwụ na oya ebili ọ ya dụka ebe atụrụ ogbu n'igbe. Ịghọtago ekwuchakwana m nke m na-ekwuo.